N'isiokwu na ntụziaka Gọvanọ Chukwuma Soludo nyere obodo dị iche iche ka ha chịkọba ma guzobe agụ na-eche mba ha iji gbakwunyekwu n'ọlụ nchekwa na-aga n'iru ndị Nsugbe guzobego agụ na-eche mba Nsugbe unit. Achịkọbara ya bụ mmemme na St. Joseph's Catholic Church Field Nsugbe na kansụl Anambra East. Ya bụ mmemme dọtara kọmishọna ndị uwe ojii Maazị Ikiyoyi Orutugu na DPO Otuocha Division Maazị Moses Irugabe nakwasị ndị ọrụ nchekwa ndị ọzọ. Ngozi Obileri wetara anyị akụkọ. Agụ na-eche mba nke Nsugbe ka kọmishọna ndị uwe ojii nke nọ na steeti a bụ Maazị Orutugu nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ Oluchi Anemena na onye isi ndị uwe ojii nke Otuocha Division bụ Maazị Iruogabe nke onye nọchitere anya ya bụ onye isi ụlọ ọrụ polisi nke dị na 33 bụ Chukwunonso Ọnụnkwọ na onye nọchitere anya ndị Nigeria Security and Civil Defense Corps bụ Superintendent Grace Udedibia kọwara na ọrụ nchekwa bụ nke si n'aka Chineke abịa n'ozi ekele ya ka onye ji ọkwa President General nke obodo Nsugbe bụ Maazị Robert Ezeanwụ kọwara na ịchịkọba ya bụ mmemme abụghị obere ọrụ n'okwu nke ya ka onye isi ndị Nsugbe Security Management and Finance Committee bụ Reverend Father Emmanuel Anyansi onye si n'ọnụ odeakwụkwọ nke ya bụ kọmitii bụ Maazị Nnamdi Okeke kelere ndị Committed Nsugbe Citizens Empowerment Foundation maka ibunye ndị agụ na-eche mba ahụ akụrụngwa niile eji eche nche na ya bụ mmemme ka ndị agụ na-eche mba nke Nsugbe ahụ nọrọ wee kwụọ n'ahịrị fee aka ebe onye rụburu ọrụ dịka kọmishọna hụrụ maka ndị uwe ojii bụ onye Nsugbe bụ Maazị Charles Mozie kwere nkwa itinye anya n'ọrụ ndị agụ na-eche mba ahụ site na Nsugbe. Abụ m Ngozi Obileri.